melo fuma n'ụwa ojebe ebe pastor ma ojebe ebe dibia nekenu osisi atụla anya ọdịda ya bụ osisi jesiri kwụsị ike onye ọ dị n'aka na-eti ọda brodo weji iwe jee chụba ego onwere onye menụ fụlụ wee bido ọlụ onwere onye afụlụ iru ya I get am before no be property maka ọnụ na-enye adịgo committed ọkọlụ m onye n'ụwa nyakọ n'onye nga-ebite maka na agbata obi onye bụ nwanne ya ife adịrọ mma ike bụ na dị nyaka ụmụ Igbo ndị si Naịjirịa ji jebe Germany chụba ego duse Germany aka Chukwu wee dịlifa Chukwu wee gozie fa n'ofu n'ofu fa wee bido otu wee kpọnya nzukọ ụmụnna na Germany ọgịnị ka fa kasị eme ọkụ udo na ịfụnanya na njikọ nwanne na nwanne fa na-abalụ na-enyelu ụmụ ogbenye aka na ndị ụwa na-atụ n'ọnụ karị nyaka ji ya ọba Chukwu kelu ụwado ọ bụ na ikelu ndị nzukọ ụmụnna 1 billion Chukwu na ego gị amagbu maka na ego Chukwu aja agwụ n'ụwa nzukọ ụmụnna ọlọmụnụ ụlọ lerika agagụdị na-enwe ya lone nzukọ ụmụnna amụdị isoti n'ụmụnna oti falụlụ na akwụkwọ akụ ezilifite agwata falụlụ na akwụkwọ ụmụ dibi sekọndịrị skuulu na Lagos falụlụ na akwụkwọ ma ndị aka ga-alụ alụ otu nwere udo n'ịfụnanya anyị ekene ebe chairman nzukọ ụmụnna na SN Germany Honorable Chinedilo Edwebele anya furu ugo n'ezi n'ihi dagọta odogwu anya furu ugo dọwụlielu ugo na adafu ugo kwada anya furu ugo bịa anya furu ugo chairman ọgbangi bụ CEO Iketumak Integrated Service Limited odogwu founding member na nzukọ ụmụnna SN Germany ọchịrị mma gaghachi ọzọ anya fulugo Deacon Cyprian onye gbula m onye ọma si wayi ezi nwa si ọba azụ na Mbieri Owerri onye Imo steeti odogwu na nke bụ vice chairman nzukọ ụmụnna na Germany onye ọma si wayi onye ọma si wayi ọbazụ ka isete onye ọma na-ebuso Mr. Obedi Chima Udechukwu Ude God ezi nwa si sukwatu ụmụobiala Elimeze na Abia steeti eje ọkwange bụ sekretari na nzukọ ụmụnna na SN Germany Ude God n'iduso Mr. Onyebuchukili ọnwa na SN ezi nwa si Enugu Ezike Igweze n'otu ka iseje assistant secretary na nzukọ ụmụnna na SN Germany ọnwa niile eti eti ọnwa oyoko
Douglas Ibekeme DNI Dodi na Germany Ọkwangi bụ CEO Ibekeme Shipping Company na Germany Dodi Dike founding member na Nzuko Umunna Nation Germany Ebu Treasurer Onyoma Dodi Nigadi Mr. Obiora anya dị egwu Ọtịchabi Ọkwangi bụ CEO Ọtịchabi International Limited Ọchabi Scratch and Scrap and Export in Germany Onye Umunna Oti Local Government in Abia State Financial Secretary n'Umunna Ọtịchabi n'ibuso Onyoma Mr. Kenokafo Ekene Grimadi Director Ekene Grimadi Nation Germany Onye obosu kwala n'ide mmiri Onyenze nwa mobi na-egwunyeli Founding member na Nzuko Umunna Assistant Financial Secretary Ekene Grimadi Onyoma Nzuko Umunna Onwere onye menu fuliru ya wee bido ọlụ Nzuko Umunna Ụmụ Igbo ndị bi na SN Germany otu nwere udo n'ifunanya Nzuko Umunna Mr. Emeka Nwafoke Akọmajideakụ n'Egwulọbịa Eziakụ l'Egwulọbịa na-agwata ka odogwu si eje Ọkwangi bụ CEO Emikin Global Multi-Link Concept Limited Emikin TV onye Egwulọbịa na-agwata Founding member na Nzuko Umunna Director of Social and Provost Akọmajideakụ n'Egwulọbịa Mr. Ugochukwu Nwude Oke nwa n'ugbo Oke nwa onye ugbo dunu Kọfịa Founding member na Nzuko Umunna Assistant Provost na Nzuko Umunna Nation Germany Oke nwa n'ugbo Prince Ijokedim Ọkwọtọ one of obodo ukwu town onye obodo ukwu Nidatọ n'Imo State CEO Joke Holdings International Limited Import and Export Agro Resources and Heavy Duty Equipment na Germany Founding member na Nzuko Umunna Chairman Welfare na Nzuko Umunna Tueni ọkwọtọ n'obodo ukwu Ọkwụlụ Ọkalịsịa ọkwọtọ na-Ekeneze onye obodo ukwu n'Ibuso ọkwọtọ Mr. Nicholas Onunkwọ Akụgbọsọ n'Abatete Manchester United onye Abatete n'ide mmiri Assistant Public Relation Officer na Nzuko Umunna Akụgbọsọ n'Abatete onye ọma Nze Chibueze Anyama ọ na na-akụwa n'ofe Amanatọ onye Amanatọ n'Idatọ n'Imo State Founding member Patron and ex-chairman Nzuko Umunna na SN Germany ọ na na-akụwa n'Amanatọ
Mr. Meji K.Emelike Honorable n'Ọkigwe onye Ọkigwe n'Imo State, founding member na Nzuko Umunna, ex-secretary na Nzuko Umunna Germany. Honorable n'Ọkigwe. Obinali Esonu Jeje Nwamujo Onya, founding member na Nzuko Umunna, Jeje Namuja onye Amujo Onya, Jeje Nzuko Umunna, onwere onye menu fuliri ya wee bido ọlụ. Nzuko Umunna, ụmụ Igbo ndị bi na SM Germany, otu nwere udo na ịfụnanya. Nzuko Umunna. Mr. Charlie Benjamin Chinedu Abugu Obosi Ọkwanje bụ CEO Atlas Suite and Hotel Limited, Olido na Enugu Ezike Kisi Eje n'Igbo Eze North, founding member na Nzuko Umunna SM Germany. Obosi na Enugu Ezike Mr. Kenneth Agwu Tito Di n'ọmụmụ Isiakụ, onye ọmụmụ Isiakụ n'Idato South Local Government n'Imo State. Tito Di n'ọmụma Mr. Christ Ibu Diallo Afụnwelo Tenna n'iwe Oloye, Nwifudu Nwanduka n'ụmụ Itenshi, onye iwe Oloye dike. Afụnwelo Tenna n'iwe Oloye, Augustine Nyama ezi nwa si Agbo Delta State, founding member na Nzuko Umunna na SM Germany. Augustine Nyama. Mr. Kelechi Chimara Ichie Mewa n'Ọfụmọwa, CEO Kelisi Multi-Links Limited, onye Ụmụọwa n'Ọlụ Local Government n'Imo State ka isi eje. Ichie Eme Mr. Olobo Haji Stopper onye ọma na Germany, ụmụnkwụ n'isi ala mba n'oke isi eje. CEO Oloma Foundation, founding member na Nzuko Umunna. Stopper onye ọma n'iduso. Mr. Ikechukwu Meniru Akataka Bọgụ, Nwachi na Amaloji na Mgbakwu, onye Ọka North. Ọkwanje bụ CEO Anambra Kitchen na Lugbo Abuja, founding member na Nzuko Umunna. Akataka Bọgụ odogwu, Akataka Bọgụ. Chief Ugochukwu Afụnwelo Tenna na Mgbidi, odogwu na Germany, onye Mgbidi Local Government n'Imo State. Afụnwelo Tenna. Nzuko Umunna. Onwere onye menu fuliri ya wee bido ọlụ. Nzuko Umunna. Ụmụ Igbo ndị bi na SM Germany,
otu nwere udo n'ifunanya nzukọ ụmụnna Mr. Ugochukwu Uchenna Uche Poland ọzọ ụmụ ogbenye one of obodo ukwu niile atọ Uche Poland n'Iduso Mr. Ukechu Franklin vegetarian alụsị na-ekule agụ nwa one of ọzara n'Imo State Odogwu founding member na nzukọ ụmụnna na-esenu Germany alụsị na-ekule agụ nwa Mr. Nwefọ Kisilisi bishọp na ndị Owu ezi nwa si ndị Owu village n'Orumba North MD Bond Group of Brothers founding member na nzukọ ụmụnna bishọp na ndị Owu onye ọma Mr. Collins Amana mbụ ọ na-apụ ụlọ agụ ife ọ bụ n'ọnụ nwonye ekwe n'izu ezi nwa Amana mbụ CEO Gojeni Electronics Limited Gojeni Minimart member screening committee na nzukọ ụmụnna ọ na-apụ ụlọ agụ ife ọ bụ n'ọnụ Alago James Ejike Bebeto na Ngodi Swochi n'Umunnochi n'Abia State Odogwu Assistant Director of Socials na nzukọ ụmụnna onye ọma Bebeto Mr. Mark Utuke M&P designer na Germany Umunna Delta State Ikiseje Clipper Master NRW M&P designer nzukọ ụmụnna ndị Igbo siri ike onwere onye afụlụ wee bido ọlụọ onwere onye afụlụ wee bido egwu oge a na-ebido na anaghị mmadụ ayọ tata na ụfọdụ na-ayọzi ayọ nzukọ ụmụnna Mr. Ebelu Kalu Abelit Nature one of Amoji onye Amoji na Abia State Abelit Nature Mr. Ifeanyi Umenyi Unbeatable na Nuga onye ụga n'Iduso Ogbuetu Emeka Emmanuel onye amị na Ebonyi steeti ezi nwa si ife onye Ebonyi eje Mr. Henry Ekuna Power nwa onye obi dị eze nna n'Owerri North n'Imo State Power n'Iduso nwa onye obi dị eze nna Maazị Innocent Chijioke Chiogu onye ike na Nkwere onye Nkwere local government n'Imo State Chief Paul Abubu Obidigbo worldwide eze ndị Igbo one of Esen ezi nwa si Ụgbaike Town na Enugu Ezike onye Enugu Ezike n'Igbo eze MD Pan-African Gastronomy Esen Fish Bar na Esen eze ndị Igbo
Mr. Chukwuemeka Lawrence Anyoha ofu nwa na Mbaise Abi na ụmụọkịrịka na Yazu na Mbaise Kodogwu seje ofu nwa Imoni Niro onye nkụ CEO Just FF Global Nigeria Limited ofu nwa Mr. Chigozie Obiala Gozi n'Umudim na Umuoma Abaja n'Imo Steeti Kiseje Wedding Ukeji Malodogwu Wedding of Modern Technique Chief Duru Onyebuchi Duru obi siri ike n'ala Ekwe Nwonyekwe n'isu Member Screening Committee obi siri ike Nwonyekwe n'isu Kiseje Chief Ken Ibe Udejekego wanu n'ụzọ Ikedu Member Screening Committee na Nzuko Umunna Mr. Leslie Chinedu Anyam Edu Brass Ọkwangibu CEO Alex Lotus International Limited Edu Brass ezi nwazi ụmụolu anara n'isi ala mba anọ n'Imo Steeti Odogwu Chief Olunna Eze Ichie onye mara ihe ga-esogbu Uruala onye Uruala n'ide atọ MD CEO The Johnson Nigeria Limited onye mara ihe ga-esogbu Transformer Merchant in Germany onye Uruala Mr. Hagai Achuka Youngest pilot ezi nwasi ọkwụjọ na Njaba n'Imo State CEO Heart of Resources Links Nzuko Umunna nwere onye afọ n'uwebido egwu Mr. Emefiona Victor Obifulomuga Mmagha Jesus onye ọma na Oraifite Mmagha Jesus Mr. Chinedu Nwoye onye ọma na Enugu ezi nwasi obe na Nkanu importer na Germany Mr. Chijioke Obika CJ Akụbanze Junior Akụmesi Bịawanu Fada Gbafomini onye Enugu ukwu na Umunna founding member na Nzuko Umunna Chairman Screening Committee na Nzuko Umunna Akụmesi Bịa onye Enugu ukwu Mr. Nwalusi Bosa ego si na mmiri one of Amobia Town Mike Taya na Germany Ngene Village na Amobia Kiseje ego si na mmiri ego isi na mmiri onye Amobia n'Ibi nsọ Mr. Ikenebo ERO Nzuko Umunna na Esenu Germany founding member Ikenebo onye ọma n'Ibi nsọ Mr. Tochukwu Iyezue Murphy na Germany CEO Kendo Global Limited Ikenga n'Itenanza Mr. Benjamin Chukwuemeka Dibenko ezi nwa Soweli Kotu n'ọgụ local gọọmenti n'Enugu steeti
Ibenko n'idu sọ Chief Desmond Uka eziokwu amaka nke izizi onye okoro duru ekwe n'Imo steeti ezi nwa ụka n'idu sọ eziokwu amaka na-ekwe Mr. Longinus Emeka gwuru mba ike Machi na-emere one of Ekwelisu local government Odogwu Nwachi n'ala Ekwe Onyoma Mr. Onyeka Onyeka agba ego nkịtị n'Ụmụleri onye mmeri oke bụ na Anambra steeti agba ego n'iru nsọ agba ego n'Ụmụleri Odogwu Mr. Chidimba Malụ akụatụ egwu n'Ọkụzụ akụatụ egwu n'Ọkụzụ Odogwu Mr. Bright Edmond Ndubizu Nnanyeleze n'Ọzụbụlụ Brightmond International Limited Odogwu Nnanyeleze n'Ọzụbụlụ Nzuko Umunna onwere onye afụlụ wee bido mmemme Nzuko Umunna Maazị Tochukwu Menwunne Ụbaka na-agba n'udu mmiri nke izizi n'Igbo Ukwu onye Igbo Ukwu na-agụ ata Mr. Samson Nwonyocha White Nwonye Orodo Mbitolu n'Imo steeti Mr. Humble Ogueri Ezugodogwu Ezugo n'Ụmụeke village n'Owere Nkwọji na Nkweli Imo steeti Ezugo onye Ụmụeke n'idu sọ Chief Emeka ni ụwa dị n'aka Chukwu nke izizi na Ngwo n'Enugu steeti onye Ngwo Nzuko Umunna onye kachi Frank Ọnụzọ Biro Jamila ezi nwazi Umuchu n'Agwata Mr. Stanley Okorie Nwachi na-emere one of Isiekenesi n'Ide Atọ Nwachi na-emere n'Isiekenesi egwu na-etili ndị Nzuko Umunna ndị Odogwu otu nwere udo na ịfụnanya otu na-eme ka nwanne na nwanne n'ime mmiri na-abịafụ ibu ntọpụ Onyenze nwa m obi n'ogidi ebube egwu